send Igbo ndewono ọkwa na ije ụwa enweghị nchọka mụ na ndị Igbo discuss ama m ife ọkọmaka Soludo chara nwa mgbafọ Governor of Anambra State Ifeọma mere onye ọbụla na-anụ ya ka ị da-anụ ya fụ ụzọ ị da-anụ ife anyị sị ka anyị kere Governor Anambra State Charles Soludo chara nwa mgbafọ maka ife ọma ị na-eme na Anambra State ịgbanika security everywhere left and right makwa ndị mmadụ na-egebezi ụzọ ha na-arahụzi ụra ịma bụ anyị meburu na second tenor mana kịta Soludo ka a ga-emegide endorsed in fact ọchịchị ọhachi ọzọ APGA apụga ịghọtago ebe anyị ebinye aka mana o nwekwara ife ndị ọzọ mara mmadụ ada uche gwa akpa ife ndị ọzọ niile itiritụ aka nke izu wee wuru biko Governor of Anambra State anyị mara anya gị ahụ ejechara ife niile n'otu anyị si atụpụtara gị biko ọ na-eme ndị mmadụ si from all the way from Lagos nata ugwu Hausa ma ndị si ugwu Hausa ọwụzie na ndị mmadụ hapụziri paakị ebe a na-enwere paakị na-abazi n'ime street awada ime awada ma iwe ime fego were ihu be mmadụ eme paakị were eme paakị eburuzie mmadụ pụtazi ebe ahụ sometimes anwa ndị mmadụ aka na-akpa onye chọrọ ịnyụ nsị onwe ebe anyụ nsị onye chọ ịnyụ mamịrị onwe ebe anyụ mamịrị and ibe na-ewepụta ndị na-achụ ndị na-anyụ mamịrị ndị apụtakwazie sọ paakị enwere enwe ebe anyụ mamịrị ha bịazie echebirizie ndị mmadụ onye nyụzie pim agụgba ya ibiri ịkpọpe zip ka ka mmadụ ga-esi nyụọ mamịrị ọnwa pure water 15 naira onye mamịrị 15 naira eburuzie ọkwọ 100,000 ọkwọ 50,000 gọvanọ ịma na anya ga-adịghị everywhere nọ ha na-ekwu ya otu anyị si toe ya ị na-anụ ihe a na-ekwu ekwere ka mmadụ mebiere gị ọchịchị ga-amaka ekwere ka mmadụ ga-enwe na nke ikpeazụ a security left and right nke ahịa karịrị n'ego na nke ahịa akarịgo biko si tinye anya na paakị enwe paakị ọbụla iwepụtara gọvanọ biko si rụọ standard ebe a na-anyụ nsị na ndị mmadụ agwa otu ọgasa atọzi ndị mmadụ adị nke ka njọgwụ ndị mmadụ wejizi be ha mere paakị ma ime awada ma ime ọ jọgburu onwe mmadụ inwe personal park because na onye ọbụla nwe private park n'ihu ube ọ gosiri na automatically that privatize mana park ife mmadụ ife na-eme otu akwa ka ya esikwa ohi ife awụzụ ohi biko ka anya gurukwasa aja ga-esi ugwu Awụsa nata n'udo na ọṅụ ọwụ n'ihu be mmadụ asa n'ire kwatị na-erukọ Ọnịcha Ọnịcha nwere park anyị nwere park na Ọnịcha onye ọbụla mana irute ọpiwega enwere Chisco Park nwee Lagos Park and security Soludo tichara ọkụ everywhere chepụta security dị ya ka epụta ndị mmadụ ji ebu ndị mmadụ eje na be ha eje awada paakị ọdị na awada enwekwe paakị awada ọwụ paakị ndị keke ma ọ paakị ibe ọzọ mana paakị ọbụla si from all the way far away wenata anyị nwere paakị na Iweka so si tinye anya ebe ahụ biko si tinye anya otu esi tinyecha anya na nke ndị si tinye anya dị ya ọchịchị ga-amaka ekwere ka ndị mmadụ mee gịnị ekenekwa m na ama m na anụgo ihe ụmụ nwanne anyị kwu na this video mana m nweghị ọzọ nchọ iche ibe na this video ọ bụrụ Soludo anyị kenekwa gị na the sanitization ị na-eme na Anambra State. And I also want to use this minute to commend you for studying your ground. It's in Anambra State is a Christian state. Yes, I like the fact that because no unu ya eje mba ọzọ, unu ya eje Ugwu Awụsa, unu ya eje Sokoto, unu ya eje Gombe, unu ya eje Kano, unu ya eje Kaduna, unu ya eje Zamfara, unu ya eje everywhere. Unu akpọ ya gịnị na ebe a bụ gịnị Ugwu Awụsa na gịnị Muslim state. The governors pụta a na-eme ihe n'obodo ahụ ka gịnị ka a na-eme ndị Muslim address. Achọghị nye news asụọ ya na Hausa, sụọ ya na English. Actually, ime ihe ọbụla a na-eme they will have to make sure again na ha carry their Muslim brothers, their Muslim people along. Wee ebe gịnị na-akpọrọzi ndị ụka along based on na a na-ebugoro ụzọ eme ihe ka nke ndị na-akpọ isi ana before akpọtawazia ndị Christians because na na-afọ ha gịnị as a minority. Mana ozugbo Soludo kwu na Anambra State is a Christian state. Ndị obi akpọ, ndị obi ọjọọ kwulu wee megịnị wee na-ekwu na na kwesịrị ikpe ya African traditional gịnị a na-akpọ African traditional gịnị ka ihu na-akọdị. What are people saying? When I'm on assistance now na Plateau State abụrụ Muslim state mana because na ndị Hausa dominated ya a na-asị no obodo ndị Ugwu Hausa mana kwekwa na Plateau State is a Christian state ịmakwa na Kaduna is a Christian state. Una makwa idea
All because na ndị ama gịnị bịa dominate ya a na-emezi ha overshadow na-akpọzi ya na gịnị na ọ bụ Muslim state. So anyị jikwa here wee mee gị na enwere akwado Soludo si ya na ride on n'okwu ahụ ikwu no maka Anambra state remains a Christian state. If Kano and Sokoto can be called a Muslim state, Anambra state is no exception. So Anambra state can be boldly called a Christian state. Nke ọzọkwa so ibia wee bụrụ na thank you for cleaning up Anambra state, because na Anambra state na-achọ igbo gịnị bụ chọzọ igbo ebe a na-ekpofu ahịhịa. Onye kichikọ ngwugwu na-abịa ọbịa tụsa na main road. Onye kichikọ nke ọbịa tụsa na main road. Ihe a na-esi kpiti obodo a na-esi ahapụzi ebe a ya alụ ụzọ. Ama m ndọrọ ọchịchị ha dọọ gị tupu ekweta ka ekotuwe oruru eke before ebe ị na-alụ flyover. Obodo na-achọrọ development, ndị mmadụ nwee hụ ntutu taa obele ha sị na ndị ọcha bịa mere nka. Ndị ofu mbọsị nka ya jụ na ajụjụ kwunu gwa m ihe ndị ọcha were nka ya jụ na don't worry, code ọnụ very soon we are coming. Just come revive chi onwe m with some things na-eme. We still coming back to that. So thank you Soludo for cleaning up Anambra state. For inye ndị dibịa ọsọ. Onwe ha bụ na inyere ha ọsọ based on ka obodo dịkene mma, because Anambra state bụ ndị Igbo. I believe na gịnị aka aja na-ebute ọnụ mmanụ mmadụ, which you categorically said in your videos. No aka aja na-ebute gịnị ọnụ mmanụ. Ejikwa m hara wee sị ka mbụlụ gịnị okpe ekene bụjere gị. Ọzọ dị ka ibie bụkwanụ gọvanọ biko na-elu anya na ndị a na-akọ aka odo. Those group of ndị a na-akọ aka odo dissolve anything that has to do with that unit. Dissolve because now they are not adding any value to the society. Go for that particular people group a na-akọ aka odo. Igwe m nọ ọba aka odo ka emere ha as their weapon ha na-ebu n'aka. Obi ibu aka odo bụ ihe government assign aka ha na-eme. Ka ha decide is because there are a lot of videos on the internet ebe ndị a na-akụjishi ndị mmadụ ọkwụ. Dissolve that unit dissolve ka ha si na Anambra state tupu ha je chọọ ọzọ ya alụ. Ha si dị abụọ. And also this law of imegene ndị dibịa iregister nke abụrụ nke ịtọ nke ịnọ. Biko onye dibịa ọbụla nwee shrine dị popular ama ọ bụrụ na icheke register nye ha time ha kwesịrị ịbịa ka ha bịa kwuo ihe ha na-eme, ha bịarọ jee kpokọba ha. Biko ka ha na-azị eme device na internet onwe ndị ka ma adreesị ha jee kpokọba ha nke ikpụtara tụọ ya nga mkpụrụ ọka, nke ikpụtara tụọ ya nga mkpụrụ ọka. Notago gọvanọ Anambra steeti Charles Soludo chelo gaba ihe anyị bida operation cleanse Anambra steeti iwepụta ọ dị anyị mma n'ahụ. So nwanna chelo gaba ka ọ dịnụ bụ ọzọ ngwa ụmụnne m ka ha kwutọpụzi ihe nwe ihe ikwu na the video. Gọvanọ ife ọzọ na-achọkwa ka ntụ n'ime ụzọ anyị fọrọ na fa arụkịta aka nye aka ekpe. Biko udu mmiri na-abịa and o nwere ebe ụfọdụ a na-arụ ya wudu mmiri jedo ndị a akwụsị ọrụ and ụzọ ahụ wụrụ tentom. Biko ka achakwuo ofe ọkụ ka fado up and doing before mmiri abịa mebisi ebe niile. Dosara nwa mgbe afọ ebe na ya ndị inye gasị kọntrakt chafụ ọkụ ka arụ n'ite bifo udu mmiri abịa ka avoid create another erosion. Biko tisi ke pịa na share button share video tag ya gọvanọ tag ya ihe ọ ga tag o ruo ya ntị ọkwa maka ọdịmma mụ na gị ịma ma ọgụ onwe nne gị ka a ga-eburu ịma ma nwa gị ị na-asị na ọ gbasahụ ka gbasasịkwara ya ọdụ